na ihe dị mma bụ nke emere ọfụma dịkwazị mma inye otito nke n'obi ya bụ ịkwalite mmemme na agụmakwụkwọ ka Diocese nke Niger ji wee nye ọtụtụ ụmụ akwụkwọ dịgasị iche iche na ya bụ Diocese bụ ndị nke nwetazuru akara nnafere na ya bụ ule bụ nke eji wee na-abanye na agụmakwụkwọ mahadum bụ nke na-edere nso nso a dịka esi wee kọwaa na ụmụ akwụkwọ nke ruru 200 n'ọnụọgụ nakwa narị 200 n'ọnụọgụ ya nakwazi 70 bụzi ndị nke enyere ya bụ onyinye nkwanye ugwu n'ụzọ pụrụ iche mmadụ 20 n'ime ka bụ ndị nke nwetazuru akara nnafere 300 wee gbagobe ebe mmadụ 31 bụ ndị nke nwetara akara 270 wee luo na 299. onye nta aka anyị bụ Amara Okoye ga-ewetara anyị akụkọ etu o si wee mee. Mgbe ọ na-enye ụmụ akwụkwọ onyinye, Bishọp nke Niger bụ Owen Nwokolo kwuru na ya bụ onyinye bụ iji wee kwado ụmụ akwụkwọ na mbọ ha gbara n'ule nke afọ 2025. O kwuru na Diocese ka akwado ụmụ akwụkwọ karịrị 100 n'afọ na-abịa na ha ga-aga n'iru ịkwado ụmụ akwụkwọ. Onye isi na-ahụ maka mmụta na Diocese Dr. Ken Azubike na onye ode akwụkwọ bụ Venerable Izochukwu Ndubisi bunyere ugbo ekene nye ndị isi na-elekọta ụmụ akwụkwọ dị iche iche na mbọ ha gbara n'ịkwado ụmụ akwụkwọ ịgụ akwụkwọ otu ekwesịrị. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, obere Maazị Chibụzọ Ọnwagana nke Archbishop Maxwell Anikwenwa School Ọkụzụ bụ onye nke nwere 138 n'ule JAMB nke afọ a kenere Diocese ịnabata mbọ ha gbara. Site na Bishop Scott Onitsha, Amara Okoye n'akụkọ ụwa ABS.